ndị Igbo ndị ọma na-ege ntị, apụtakwa m ọzọ n'ụbọchị nke taa. Ana m ekene onye ihu na-ekene onye azụ, na-asị na ọ ga-adịrị anyị mma. Ọ ga-adịrị anyị mma na Eke, ọ ga-adịrị anyị mma n'Oye, ọ ga-adịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ. Anyị na ụbọchị na-anọ ihe ọma ga na-abịara anyị. Ana m agụpụ ụzọ agụpụ ọnụ ife ọma na-abịa na-eri ife. Ekelekwa m ụnụ wee na-asị nke onye chi ya zere. Ọ bụrụ na ọ bụ nke iche zere ndị ilo, ma ihe zara gị ofu. Wee na-asị ụbọchị nke taa, biko ọ bụrụ na isonyere na Heritage Global TV, biko gbaa mbọ ka ị ga binye aka, ka ị ga sọskraịbụ, ka ị wee zokwa n'ife a na-eme. Sọtọ nwa oge ozi pụtasị ka ị na-amụkwanye ozi apụtago, ka ị na-egekwana wee si ebe a na-amụtakwa, wee na-amụgosi ndị ọzọ. Ka ife dị n'ụwa bụ ịmụta gosi bịa, ịmụtakwa ịgosi ndị ọzọ amụtakwana, sikwa n'aka amụta. Ya bụ na ife na-aga ọfụma. Gaa ebe afọ ebe edere ife dị ka mgbịrịgba dị ya kụrụ maka na mgbịrịgba ahụ ka anyị kpakarịa. Onwe bụ n'obi atụmatụ uche inwe ịma na ihe ya eme ka ife a na-eme na-aga n'iru. Ị gaa na comment section anyị ebe a na-akpakarịta ụka, ị gaa drọpụ ozi gị a, amatakwa n'ozi gị a ka ndị ọzọ sikwa ebe a wee mụtakwa n'ife. Ọ dị mkpa ka ị sokwa n'ife a na-eme, na-ebusa nyanwụ ozi ka ozi a wee ike iru mba niile, ka ndị niile wee mụtakwa. Anyị nwazi na nwa bụ Igbo kwa na anyị nọkwana na millions ozi a nwee ike iru ụwa niile. Ebe ya afụ ndị Igbo mana nwa ebe ya mba ụwa niile ya ma afụ ndị Igbo, dịka anyị ji bụrụ ọkalisara ibe. Ife ụka m chọrọ ka akpakarịta n'ụbọchị nke taa, m chọrọ ka anyị tụgharịa uche n'ime ya, bụ ihe gbasara ndị nze ibe m, ndị nze dịka ndị nze ibe m, ndị echichi na okpu ọkụ, okpu ndị nze. O nwere mba dị iche iche na-agba ya n'olu dị iche iche. O nwere ndị na-agba ya okpu nze, agbakwu ya okpu ọkụ. Ife eji bụrụ okpu ọkụ bụ na okpu a, ọ bụrụ mgbe gboo, bifo mmadụ echie eze, ọ bifo mmadụ echie echichi, bụrụ onye echichi, asị onye isi ya, onye nze, o nwesị ụmụ ife a ga-emegasị. O nwesị ụdịrị iwu na-echekwaba okpu ọkụ, okpu ndị nze na-echekwaba echichi. Na bifo ichi echichi anwa, ị ga-amatasị iwu anwa, iwu nke ị ga na-edebe, iwu nke mana mmebi asị onye nze. Maka na onye nze ekwesịghị ịda iwu okwu, maka na arụsị a na-enye nri na-egbukwa na-enye ya nri, ọ bụ na ọkwụba aka ya ọtọ. Ya ka o ji dị mkpa ife ọbụla na-eme na-akwụba aka ya ọtọ. Bifo ebụrụ onye nze mgbe gboo, a ga-akpụsasị ego ụmụ ife dị iche iche ị kwesịrị ị na-eme na nke na-ama na-eme na nsọ anị, na nsọ okpu ọkụ anwa, okpu nze anwa egbu n'isi nsọ ya. Ọmụka nwere nsọ, okpu ya fụrụ egbu n'isi ya, o nwere nsọ. Ịgba anyị bụ interior obodo okpu ọkụ bụ n'isi. Mana elu kịta ọ dịzịkwa otu ọ dị mbụ. Wee na-ajụ na-asịzi, kedụzi ka ndị ahụ bụzi ndị okenye, ndị kwesịrị ịdị na-ahazi omenala anyị na ọdịnala be anyị, iji bụrụzie ndị ji aka hazi na-emebizi omenala na ọdịnala be anyị, weluzie ife niilezi a na-eme n'ala Igbo, lapụzi ime omenala na-emezi omenelu. Ọzọ a na-echizi n'ụbọchị nke taa, anyị ncha matarụ na enwezi ụdị ọzọ dị iche iche
a na-echizi maka na ndị ụka si ebe ha si wee bụrụ nke ha si wee bụbata na be anyị wee bata fụ na ndị be anyị na ọfụma na ndị be anyị na-ebi ndụ na-efe Chukwu oke abịa ma ụzọ dị iche na anyị na Chineke ekekere ụwa na-akpakarịta nkata na anyị na anyị nọ nso ọ dịfe ayọ Chukwu ọ na-anya anyị anyị ma bụ ezi ụmụ ya anyị ma bụ ndị izizi ụzọ wee kee ụwa niile ebe anyị si ka ndị ọzọ si wee pụtawa wee gbasasịba wee zuo ka wee bịa tisasị anyị anya wee na-ajụ n'ụbọchị nke taa wee na-ajụzi sị ejizi m nke bụzi ọzọ ndị ụka na ọzọ ndị ọgọ mmụọ kezizi ka ife na-abụazi wee machizi tugeda ọkwa n'ebe a ka nsogbu anyị si gbatazi ebe a ka nsogbu ichichi na be anyị bido wee batabazie wee mebisibezie wee mabazi okwu wee mebisibezie nso wee na-azọpịasịzi na-azọlisizi na-ekwutọsizi na-emebisizi na-emetọkọdịsị omenala be anyị ebe ndị isi ọzọ taa ndị anwa bụ the custodians ndị bụ ndị okenye nọ n'ala Igbo kwesịrị idebere iwu nze na ọzọ aka ị ga na-eso iwu ị ga na-edebe ife ga na-asọ na ife ga na-eri na ife ga na-eme asịzie na-enwezi ọzọ abụọ ọ bụ na isi ọzọ ndị ọgọ mmụọ isi ọzọ ndị ụka ihe abụkwa ọbụrụ ọfụ ka ọ bụ ọ dịkwa gbuo enwe na-ajụzi ka ezizi nke bụzi ọzọ ụka na ọzọ ọgọ mmụọ ọzọ bụ omenala ọdịnala ndị be anyị bụ ndị be ndị ka ezizi nke anyị si bụzi ebe o si pụtazie wee bute nke ọzọ ụka abụzi nke edarezie na wee kụrịkọzie na ihe a na-akpụzi ya bụ ọzọ promo ụmụazị jizi ọzọ promo wee na-emebisizi obodo ịpụtazie n'obodo ụmụ obere ụmụazị sisi ewere jizi okpu ọkụ okpu nze were ya kpuo isi ụmụazị okpu ọkụ ihe o ji bụrụ okpu ọkụ bụ na mgbe gboo emegidere ana wee daa ofu iwu eze afịa ofu iwu nze ofu iwu echichi anwa dara na iwu anwa ka ị na-ewelite ogbu ahụ tụkwasị ya n'isi ogbu ahụ achabaghị ọkụ n'isi ịgbakpọ ogbu ahụ achabaghị ọkụ n'isi ọnchiri a ga-ewekwa ogbu ahụ gaa mejụọ ya bifo emejuo ogbu ahụ o nwere ife a ga-emegasị bifo emejuo ogbu ahụ bifo igbu ya n'isi ọ jụọ oyi n'isi ị na ha eweta etikwasị ya n'isi ozugbo asị nze ọ chabaghị ọkụ n'isi akwa gbakasịbaghị ịgba iwe ị ga mmụọ ga-amarụ anị ọntiri gajuo ese were kwadata okpu ọkụ a gaa mejụọ ya mana kịtazi ya na-emezi na ụmụazị pụzie ma ụmụazị ndị eke jiri egbucha mmadụ kwabụchi ọbara ndị mmadụ ma ndị na-atọ ndị mmadụ ma ndị na-eme ụmụ ihe ọgwụ dị iche iche ma ndị nọ n'otu nzuzo dị iche iche nke jekwaje weta ego ọ batazie n'obodo ojekwu ndị si na ha bụ ndị okenye ndị okenye kwesịrị na-elekọta obodo anya ejekwuzie ha were ego biye ha mana arụzi aka azụ ruo ụta nke agbazi onye ọ bụ ewerezie ogbu eze afịa okpu nze okpu ọkụ ewerezie ya kpuo nwata n'isi ikpu ya gbuo onye ori onye nna mma na onye ori ka ọ bụ were okpu nze okpu eze ahụ okpu ọkụ wee kpunye ya n'isi onye na-egbu ndị mmadụ ndị na-ebekasị ndị na-egbu ndị mmadụ bekara anụ ndị mmadụ wee na-agwọrọ ọgwụ ego abatazi were okpu eze afịa okpu nze okpu ọkụ gbunye fa n'isi ụmụazị gazuru ego ndị mmadụ buru bata ụfọdụ na-apụcha ha na mmadụ imekọ ife ego eburu ego onye agbanaga ọsọ ụfọdụ na-emezi ụmụ ihe yahoo na ụmụazị na-ezu ori ezuru ego ndị ọzọ si na-eme yahoo ụfọdụ ha na-eje eme oke ite ụzọ dị iche iche ụfọdụ bụ ntọ ka a na-atọrọ mmadụ atọ ndị mmadụ edebe ndị ọfịa a na-agbụzi afọ ego
a na-ebutesi ego ụzọ dị iche iche, ụzọ ọjọọ dị iche iche, a na-ebukọtasị ego, ebukọtasị ife niile. At the end of the day, onye ọbata n'obodo ya echie ya echichi, ọ bụrụ eze, ọ bụrụ ọgọ ome, ebatazie echibezie ya ọchịla ọzụọ, ome ka nna ya, ome na dọla, ome na paụns, ọpụta obi ya, a na-azụ ụka afọ. Mana ụnụ adọkọta jụkwado ụmụazị ya kelee ka unu si kpata ego a bifo na egbu ihe ha ogbu ọzọ a n'isi, ogbu ọkụ a, ogbu nze a, ọnwa ka unu si agụsara fa na ihe abụkwa ihe eme nwara na nwa gaa ndụ ụnụ agafelu. Ọ dị ọzọ kịta nke kachasị nke bụ nke ọjọọ bụta na onye nze kịta dị afọ onye nze, o were ogbu eze afịa, ogbu nze, ogbu ọkụ, gburu ya n'isi, debe ebe ụlọ akwụna, ụmụazị na ụmụ akwụna, o jee dị ya ụmụ obere ụmụazị ya afịazi ya aka na ogbu ọkụ, efopịa ofu ọkụ daya gba wọpịa, tụfu ya ofe akụkụ, werezie aka ụmụazị ewezi aka wee na-agbajizi okenye isi, onye nze, onye egbu ọkụ bụ onye nze, onye chiri echichi. Ụmụazị ewerezi aka wee na-agbaji ya, wee na-ahari isi, maka atụpụ na ogbu ọkụ nwere ka tụ ya ofe akụkụ, ọ haribia harichazie, ogbu nye na ụmụazị bịa gwọtọchazie onwe ya, obenyedezie ọtọchịcharụ ogbu ọkụ ya, o fecha ya pịam, ọ tụkwasị ya n'isi ụna, onye nze jiri ebe ba akwụna apịawara isi, ọ dịghị ekwu eziokwu. Ịjụọ ya, ọ ga-asị gị na ya nwere motosaịkụl asidenti, ọ ba mkpọrọ n'ụlọ akwụna ka eji apịawa ya isi. Mana mgbe gboo, emegide ha n'ihe asụ onye nze bifo, ogbu ọkụ adapụ naanị, ịma wee nte ogbu ọkụ a wee ntị ya tụkwasị n'isi gị, ọ dị eme ịwa anwa wee nte tụkwasị ọkụ n'isi gị, ọkụchagbuo onye ọnwụ, ogbu gị megide wee by mistake wee dapụ gị n'isi daa naanị, iwelite ya. Ụfọdụ na-eji obere uliom ọkụkọ, ụfọdụ na-eji ọkụkọ na ose ọjị na ọjị were eme ya, fe were ya wee tichasịa data ogbu ọzọ afọ, tichasịa ogbu ọkụ ahụ, ụzọ ahụ tichasịa ya, eji tichasịa ya, were ya jụchasịa ya wute ogbu ose ọjị na ọjị na obere uliom ọkụkọ ọ dịkwa ọkụkọ, ewere ya wee mezisie ya, emezisie ogbu ọkụ ahụ bifo onye nze ahụ wetekwa gị wee gbu ya n'isi. Ogbu nze adị n'ala, ọ na ha na ozugbo ewerekwa ozugbo hazie ya bifo egbu ya n'isi. Mana kịta ndị sị na ha bụ ndị eze ewezi ogbu ọkụ, ha na ụmụazị were na-egwuri egwu, egwuchasị ya, ọtụtụ ntị ya, ọtụ ya n'isi ngwu, ọ gaba ebe ọ na-aga. Na mgbe gboo, onye nze adịghị edina nwunye mmadụ, ọ dịghị edina ajadu. Ya ka mgbe gboo ndị nna nna anyị ha ji anụ oke nwaanyị, ha na-anụ nwaanyị hinne, just like ndị nne kpụrụ nwa ha ndị omenala na ndị ọdịnala, ndị a gbụsị nwa ha ndị dibịa kịta. Mgbe gboo ihe arụ ka ọ bụ idina nwunye mmadụ, idina nwaanyị ajadu. Ka esi eme ya bụ efu na nwata nwaanyị dịghị mma, ịnụrụ ya nwata na be gị. Ya ka mgbe gboo ndị nna nna anyị ha na ndị dibịa ji anụ oke nwaanyị, kama ha nwa apụ n'ilo iji ikwa iko n'ilo, iji dina nwunye mmadụ ọ iji dina nwunye akwa ajadu. Ha nụrụ nwaanyị nụbata be ha, ọsọ nwaanyị ahụ ya wee ike nụọ nwaanyị ise, nụọ nwaanyị asaa, jebe na-abịa ndị nwunye ka ọ bụ ya nwe ha ncha. Mana ọ bụ ha nke ya nwapụta iji dina nwunye mmadụ. Mana enu kịta ndị nze na-apụzi na-edinezi nwunye ndị mmadụ, ụmụ nwaanyị ajadu niile ha ji ha ncha, nke gaghị ụzọ agara ya n'elu pịa atarie. Nke kacha nke bụ nke arụ bụ na o nwere ife ndị n'ala n'Igbo a na-akpọ anụ ọfọ. Anụ ọfọ ahụ adịghị ele ele, anụ ọfọ ahụ adịghị enye mmadụ. Ka esi eme ya bụ onye ọbụla bụ okenye n'ezinụlọ ahụ na-alụ ọrụ ebe ahụ, onye ọbụla bụ okenye
isi jute n'ezinụlọ anwa ya ga na-alụ ọrụ ebe ahụ ọ ga-abụ nke ya ọntiri onye ahụ mechaa nwụọ onye ọzọ sie n'azụ werekwa ọkwa ọchịchị anwa ochigakwa ebe ahụ abụkwa nke obido fọm ebe ahụ rụgbakwa ọrụ n'ebe anwa ị mana elu kịta ndị gburu onwe ha ndị nze na-ewurezi anụ ọfọ wee nye nwaanyị ajadu maka gịnị ọ ka maka ka o wee dina ya ha bụ onwe mmekọ nwoke na nwaanyị ka o wee na-edina ya o were anụ ọfọ ihe arụ were anụ ọfọ onye nwaanyị ajadu ya wee rụba ọnya were okwu ọsị ya na rụba ọda hapụ ndị ọkụ ya bụ isi o were ihe ekwesịrị inye nwaanyị were nye ihe arụ a na-eme n'ala Igbo niile ịgbasa n'obodo ime obodo ndị dị n'ala Igbo taa ị ga-agụta mmadụ one duru 90 years ebe a wee nwụ 190 years kịta ndị 80 something kịta mmadụ one mana mgbe gboo ndị nna anyị ha aka nka ndị nna anyị fara aka ezigbota nka 100 and something 120 130 140 150 fa na aka ezigbota nka ofu ha dị anwụ nwụchu ọ dị very hard them if onye nwụrụ at the age of 70 60 ndị mmadụ anyị ha na-aka ezigbota nka mee kachacha kadị si ọfụma kachacha karị ya nwee ha na-agba na mmadụ enwe ụmụ mana taa ihe arụ ihe ọjọọ juru n'ala Igbo niile ekwezi ka ụdị ihe a eme n'ala Igbo epụtara n'ime obodo dị iche iche apụta sị na onye abụọ ọkpara obodo onye abụ isi onye atọkọchara m na ndị onye abụọ tọkọchara n'obodo niile ahụ onye abụ onye kacha wee ka nka n'obodo ahụ ị na-ajụ onye ahụ ọnọkwanya dị asị na ọ dị 70 something years kedu ka onye dị 76 something years ga-abụzi onye tọkọchicha n'obodo niile nkịta na ka obodo nke m nwa si onye asị na ya tọkọchita obodo anyị na oruba 80 years maka ihe ọjọọ ihe arụ dị n'ala Igbo ọ ka ahụ ndị a sị na ha gburu nwa ha ndị nze ji aka ha na-emebisi obodo na-eri aka azụ na-eri ụta nke ebe ọ bụla ewusi ogbupụta amụchapụta nke nye ha na obere ego ozugbo ọpụta ọtụba asị ọfụzi eziokwu ọmada eziokwu ihu na ala o werezie asị wee hizi isi ihe ọjọọ wee karịa okenye ya na-ekwuzi eziokwu okenye ya pụta fụ ebe ife na-emebi ọ na-efere anya okenye na-afụ ụmụazị a na-ejeghị ụzọ onye agbọdọbụ ụmụazị nso jụkwana ụmụazị ajụjụ dị ụmụazị ọdụ ụmụazị nwụrụ amụ efe ka ha si ebi ndụ ihe agbọdọbụ ụmụazị nso haziere ụmụazị ọnọdụ haziere ha ụzọ nwa ha ka ha ezibi ndụ ọ dịrị ha mma ebutafụ ụmụazị na-eme ihe ọjọọ ụmụazị na-apụ bukasịrị ike na ihe na-abata na-abụ ike bata na-eme ihe ọjọọ dị iche iche ụnụ ha naghị ajụ ha ihe ụnụ na-emezi ya ka ebe unu si ebukọta ego n'ụnụ si eme ihe a bifo ụmụazị eje zute ego bute ihe na wee butere ụnụ wee ajụ ụnụ bịa sị bịa chibe ha echichi mee ha ka nke a na ha chiri ebu eze na ha chebe nke a ụnụ a na-ajụkwadị ha ajụjụ kemgbe si agbata ego a kemgbe si eme ihe a ụnụ amakwa na ihe ụnụ na-eme ihe a na ụmụ a na-anwa ọ bụrụ na akụ na-akwụ ọtọ na nekwa ihe ọjọọ ya eso ụnụ and kịta ndị nze a na-ajụzi ese mana mgbe gboo ndị nze na-ajụ ese a na-ajụ ese mmadụ bịa mụtara ha okwu dị aṅa weta ihe dị aṅa a na-asị onwe m ngwanamanụ ka anyị nabaghị okwu anyị akpọghụ nye anyị mkpụrụ ụbọchị 4 na mkpụrụ ụbọchị 5 anyị akpọchigaghị azụ chinefo ndị nze ezinye gozi ha eje jụsịa ajụjụ ebe dị aṅa ga-agbasịa ntaanị jesia ụzọ ije wee matasị ya ka onye asị wee nọrọ were mara ma onye okwuzuru ekwuzu onye a aka ọdị ọcha onye echi onye eze echi onye ọzọ anyị eme ka onye abụrụ nwa na ofu n'ime ha ihe abụzị a na-emezi mgbe gboo wee mara ma onye ahụ aka ọcha mara ma onye ogburu mmadụ mara ma onye na-ezu ori mara ebe ka onye asị wee nọrọ bifo ekwu okwu isi onye ahụ echichi
ụmụ ihe na-azị ụmụazị nke dị kịta na-emezie ha nọzi na-abụ ọcha achasị bute ọcha kachasị bute ihe ọjọọ karịa ndị nza adara ana na-emebisi asịrị ha na ana adịghị mma uru ha ka ọ bụ ewezi ha na-emezi parabụl na-atọ ha ụtọ ana adịghị mma bụ uru ndị nze a na-emebisi obodo ihe na-ekwesịrị na mụzọ ga na-eme mmadụ efe ihe ọjọọ gbakọdo ya azụ mgbe mbụ sobu ụzọ eziokwu kịta afụzi eziokwu na-agbakọdo ya azụ esobe nke ọjọọ ihe ajọ akadịzie arụ na mpụ akadịzie n'ala Igbo okenye ọbụla na-adịghị akwụ n'eziokwu onwere ebe okenye ji azụ eje afụfụ ụfọdụ ezinụlọ na-ata taa ma afụfụ nna ha tọbatara ha ka ụmụ ha na ụmụ ha ata ya ka o ji adị mma nke nwa nna onwe gị sef bụkwu nwa amụrụ amụ efere ha na nna gị na-ejeghi ụzọ na-emegharị ife ilu ọ dịrị nke nwa ịgbọ nna gị aha si ya nna echekwana na ihe na-eme na ịmụ ụmụ eme ya nna m ihe na-eme adịkwana mma ụzọ ị na-eje ụzọ adịkwana ya wepụ aka na ihe ọjọọ wepụ aka na iri ụta nke wepụ aka na egwu ajọ ọgwụ wepụ aka na igbu mmadụ mgbe gboo ndị onye ọbụla bụ onye nze adịghị etinye aka n'ihe ọjọọ ọ dịghị egbu mmadụ ọ dịghị akpara mmadụ isi ọ dịghị echere mmadụ eje echiche obi n'ụlọ n'ụtụtụ ebe ya niile bụ ka ọ dịrị nyanwa mma dịrị ikwu ya dịrị ibe ya dịrị onye ihu dịrị onye azụ dịrị agbata obi ya mma dịrị onye ọbụla mma abịa ebere onye nze ụtụtụ ọbụla ọ naghị ebi ụlọ n'ụtụtụ ebi nya mmiri ọ kwụchacha aka ya o were ọjị were nzu ma nzu were ọjị nye ya wee kene Chukwu oke abịa mara wee kene ekekere ụwa wee kene enu kene ana kene ihe na-enochite anya Chukwu oke abịa mara kene ya wee kpere onye ọbụla ekpere ndị na-eje eje ha eje n'udo ndị na-abata abata ha abata n'udo onye ọbụla eji ụkwụ ọma pụọ were ụkwụ ọma bata udo ga-adịrị onye ihu dịrị onye azụ udo ga-adịrị onye chọrọ udo onye na-achọghị udo Chukwu oke abịa mara ya gbanwe ndụ ya ebe obodo ugobere nke ya achọghị ka ibia bere ya gosi ebe ọ ya ebe ya dịrị onye ọbụla mma abịa ebere ka ndị eze si ekpe ebere mbụ ọ pụta afụ ka ebe mmadụ na-enyi mmadụ ọgwụ na ya ọ kpọọ ya nwoke m ihe na-eme bụ ihe ọjọọ ọpaka n'ihe ọjọọ ma kịtazi ndị sị na ha bụ ndị nze ejiri aka ha afụzi ọbụla nwata na-emebe ọfụma onye na-emebe ọfụma n'obodo ọ bụrụ ezi ajọ ọgwụ esu ya atụghị ezi ure enye ure adịra ife ọ na-eme mebiri wee bụ mebisie ya ọ egburu onye ahụ egbu ọ na-ewere ofu ọya mmadụ onye ọgwụ ọ na-achọ ụzọ ndị esi mebi ihe nọ ya na-eme eme dara ụzọ onye na-ekpochikọrọ ihe ndị ọzọ na-emezi nkịta zazu ogbu ọgwụ anyị wee mebisie si na na-echere ya ọzọ ndị ọgọ mmụọ na ndị ụka ya bụ ajụ na-ajụ n'ụbọchị taa nke bụ ọzọ ndị nze ọzọ ndị ụka na ọzọ ndị ọgọ mmụọ ndụmọdụ na-adụ onye ọbụla nwunye onye nze wepụ aka n'ihe ọjọọ wepụ aka n'ihe ọjọọ kwuru n'ụzọ eziokwu kwube eziokwu efu nke bụ eziokwu kwuo nke a bụ eziokwu ihe ọjọọ bụ ihe ọjọọ bụ eziokwu kwuru n'ụzọ eziokwu gosi ụmụazị ezigbo ụzọ ka ụmụazị ga ezigbote ụzọ emebizina okpu ọkụ emebizina nze kwuru n'ụzọ eziokwu hazibena ụmụazị ụzọ gosibena ụmụazị ụzọ ka ọ dịrị ụmụazị mma maka n'ụzọ ebichego ndụ nke ụnụ ka ọ dịrị ụmụazị mma ndụkwanụ ka na-enye onye ọbụla gbara nwe ndị eze nke nwa n'onwe bifo ijesi chi eze ahịa ichọ n'aka kwụ ọtọ ka ọ ghara ịbụ echi na achọghị afụghị echi na iwezi afụfụ ihe ọjọọ niile n'ụwa wee were debere ụmụ gị wepụta taba afụfụ ha na-amaghị ebe o si wepụta ana m ekene onye ọbụla asị ọ daalụ ka ọrụ si wee nọnye n'ụbọchị nke taa
wee na-asị biko ọ bụrụ na ibe ebe aka ya ga-eji abịa aka ka ị so n'ife a na-eme ka ị sonyekwara m na-agatakwa ka esi ego osisi na ọkwa ka esi cheta ife dị mma ịpụta na kọment sekshọn bịa chiere anyị ya ọkwa ka esi omefe nke tichi n'ụbọchị taa ka o si metụta ụzọ dị iche iche bịakwa ka ndị ọzọ matakwa ọkwa ebumnobi ntụgharị iche iche ga-atụgharị n'ime ya ọbata ya na kọment sekshọn ka anyị sikwa wee mụtakwa maka anyị chegara amụkwa ndị ọzọ esikwa wee mụta gosikwa ndị ọzọ ọ na-adị mma so ọ na-adịrị anyị mma n'ụbọchị taa na-adịrị anyị mma n'etu anyị hapụ n'udo bata n'udo kwọja ama gba ihe ọma ka emere anyị ọ bụ na ihe ọma dị ọ ga-erute agha adaghị ruo anyị aka ga-amụta ezi mkpụrụ anyị ga-achakọ ka anyanwụ anyị amada ka anyanwụ anyị ga-achaka ka ọkụ ma anyị agaghị amada ebube ka ọkụ ihe ọma ka anyị na-arịọ anyị ekele onye ọbụla asụ na kwụsị ike ebe onye kwụna kwụsị ike adebe aka n'ihe ọma mmadụ eso n'ihe ọjọọ anyị afụta anyị afụkwu echi ekene m unu daalụnụ mụsịpata anyị nọ na Heritage Global TV ebe ife niile na-eme tụsasị ozi a odo platfọm niile ka nwee ike mụtakwa ekenekwa m n'ọzọ agazienụ